Ụmụnne m, ekene m unu. Ọ ka bụ nwanne unu nwoke, ezigbote afa ya bụ Okafọ Ifeanyị Chukwu. Unu na-anya ebe a, onye unu na-afụ bụ Ifeanyị Chukwu, onye ọcha nna ya dị oji. Ọnya ka unu na-afụ ebe a. Abịalụ m ka mụ na ya nọkọọ mụlịa. Unu na-anya fụ nwa onye ọcha nke obele, Chisom, ọkwafịa Chisom. Ụmụazị na-enwele ụlọ onwe fa anwụlị. Ndị Igbo fa bụ na-atọfe ụtọ. Ọ bụrụ na ha bụ ndị Igbo, ọ na-ewute fa na ọ na ha bụ ndị Igbo, ọ na-atọfe ụtọ. Ihe gbasara ala Igbo na-atọfe ụtọ, wee were maka ya wee bịa fụfa. Ifeanyị, kene ndị be anyị. Ndị be anyị, ndị be anyị, ekene m. Ehe, ị na-anya, afa gị abụkwanụ sọ Ifeanyị, afa gị bụ Ifeanyị Chukwu. Ee? Ifeanyị Chukwu bụ na Ifeanyị lọ Chukwu, mana ife nyere mmadụ na ihe m na-ekwu. Ehe, onye nwe ike mmadụ akpọọ gị Ifeanyị, si ya na afa gị bụ Ifeanyị lọ Chukwu, maka na ife nyere mmadụ o. Sometimes ikwe afọ abụ Ifeanyị bụ onye ọcha. Ok, Ifeanyị, ehe, Ifeanyị bụ onye ọcha nne ya dị oji. Ekelekwa m unu, ndị be anyị. Ngwanekwa nne ya ebe a, kene ndị be anyị nna. Ndị be ahụ, ekele ụlọ. Enwe m okwu ele ọtụ na anwụ ka nkụ. Ụmụnne m, ekelekwa m unu ọzọ. Ee, nyadịba.